Jenesis isi nke abụọ. E wee kesaa eluigwe na ụwa na uso ha niile. Chineke wee jesia ozi ya niile n'ụbọchị nke asaa bụ nke o jere. O wee kwụsị n'ụbọchị nke asaa ahụ n'ozi ya niile nke o jere. Chineke wee gọzie ụbọchị nke asaa ahụ, dokwa ya nsọ, n'ihi na ọ bụ n'ime ya ka ọ kwụsịrị n'ozi ya niile nke Chineke keriri eke n'ije ya. Ndị a bụ osu ọmụmụ eluigwe na ụwa mgbe e kere ha. N'ụbọchị ahụ mgbe Jehova bụ Chineke mere ụwa na eluigwe, ma osisi nta ọbụla nke ọhịa adịbeghị n'ụwa, ihe ọkụkụ ọbụla nke ọhịa epubeghịkwa, n'ihi na Jehova bụ Chineke emebe ka mmiri zoo n'elu ụwa. Ọ dịghịkwa mmadụ dị ịrụ ọrụ n'ubi, ma alụlụ na-esi n'ala kwụgoo n'elu, na-edebekwa ihu niile nke ala mmiri. Jehova bụ Chineke wee were aja sitere n'ala kpọọ mmadụ, o wee kunye ume ndụ n'oghere imi ya abụọ, mmadụ ahụ wee ghọọ mkpụrụ obi dị ndụ. Jehova bụ Chineke wee kụọ ubi nke agbara ogige n'Iden n'ọwụwa anyanwụ, o wee tinye mmadụ ahụ n'ebe ahụ bụ onye ọ kpọrịrị. Jehova bụ Chineke wee mee ka osisi niile ọbụla si n'ala puo, bụ nke a na-achọsi ike n'ile anya, nke dịkwa mma ihe oriri. Osisi nke ndụ kwa n'etiti ubi ahụ agbara ogige, na osisi nke ịma ezi ihe na ihe ọjọọ. Osimiri esikwa n'Iden pụta ide ubi ahụ agbara ogige mmiri. O wee site n'ebe ahụ kewaa ya, o wee ghọọ isi mmiri anọ. Aha osimiri nke mbụ bụ Pishọn. Nke ahụ bụ nke na-aga ala Havila niile gburugburu ebe ọlaedo dị. Ọlaedo ahụ dị mma. N'ebe ahụ ka belụm na nkume ọniks dị. Aha osimiri nke abụọ bụ Gaịhọn. Nke ahụ bụ nke na-aga ala Etiopia niile gburugburu. Aha osimiri nke atọ bụ Hidekel. Nke ahụ bụ nke na-aga mpaghara ọwụwa anyanwụ Asiria. Osimiri nke anọ bụ Yufretis. Jehova bụ Chineke wee were mmadụ ahụ mee ka ọ nọdụ n'ubi Iden agbara ogige ịrụ ọrụ ya na idebe ya. Jehova bụ Chineke wee nye mmadụ ahụ iwu sị, mkpụrụ nke sitere n'osisi niile ọbụla nke ubi a agbara ogige ka ị ga na-eri, ma mkpụrụ nke sitere n'osisi ịma ezi ihe na ihe ọjọọ ga-erile mkpụrụ sitere na ya, n'ihi na n'ụbọchị ị ga-eri mkpụrụ sitere na ya, ị ghaghị ịnwụ anwụ. Jehova bụ Chineke wee sị, ọ dịghị mma ka mmadụ ahụ nọrọ naanị ya, m ga-emere ya onye inye aka kwesịrị ya. Jehova bụ Chineke wee site n'ala kpọọ anụ ọhịa niile ọbụla na anụ ufe niile ọbụla nke eluigwe. O wee mee ka ha bịakwute mmadụ ahụ ịhụ ihe ọ ga-akpọ ha. Ma aha ọbụla mmadụ ahụ na-akpọ anụ nwere mkpụrụ obi dị ndụ, nke ahụ bụ aha ya. Mmadụ ahụ wee kpọọ anụ ụlọ niile na anụ ufe nke eluigwe na anụ ọhịa niile ọbụla aha, ma mmadụ ahụghị onye inye aka kwesịrị ya. Jehova bụ Chineke wee mee ka oke ụra dakwasị mmadụ ahụ, o wee rahụ ụra. O wee wepụta otu n'ime ọgịrịga ya, mechie anụ ahụ n'ọnọdụ ya. Ọgịrịga ahụ bụ nke o wepụtara n'ahụ mmadụ ahụ. Jehova bụ Chineke wee wuo ya dịka ụlọ ka ọ ghọọ nwaanyị. O wee mee ka ọ bịakwute mmadụ ahụ. Mmadụ ahụ wee sị, nke a bụ nnọọ ọkpụkpụ si n'ọkpụkpụ ọkpụkpụ m pụta, na anụ ahụ si n'anụ ahụ m pụta. Nke a ka a ga-akpọ nwaanyị, n'ihi na e wepụtara nke a n'ahụ nwoke. N'ihi nke a ka nwoke ga-arapụ nne na nna ya, rapara n'ahụ nwunye ya, ka e wee ghọọ otu anụ ahụ. Ha abụọ wee bụrụ ndị gba ọtọ, nwoke ahụ na nwunye ya, ma ihere adịghị eme ha.